afọ asị m na ihe anyị nọ kịta bụ mgbapụ afọ woto biko kịta na-enekene m vidiyo ka esi wee gbapụ Ayaya na ndụ afọ maka ihe ọjị mana ọbịa ka ọbịa imego ka ọ gbepụta isi mụọ na anya na-aga warawara ụkwụ na-aga warawara na-esokwu ya ụkwụ na-aga warawara na-aga anya na-aga warawara na-esokwu ya biko Ayaya na ndụ wee pụta sị na ọ na-eme aba ọ naghị nwoke anọ wee pụta wee si ebe ị na-esi ketụlụ n'ọkụ na mụ nwakwu ya esi bọket n'ọkụ egbere obere mmiri na ketụl wee siwe akwa mụ nwa gbu mmiri na bọket mee nke ka nke a biko ihe a simple science even sachet pure water ya eweta ya tụkwasị ya n'elu kandụl gbe ya mmiri ọ na-ahụ dị tụkwasị n'elu kandụl ma nlepụ elepụ nke a simple science ejizi ihe a na-anara ụmụazị Igbo anyị ihe a mmadụ onye Igbo ili onye Igbo ibia ije godo n'ugwu Awụsa ndị Awụsa na-eme nke eji ite esi indomi ite nkịtị awụ ya mmiri ti ya na-efe isicha indomi ọ na-epụ ọkụ wuwu so ọ bụla ihe tere ete na ite iti ya ite tọnụ ya na-atọ ọnụ ya ite adị ọkụ hiti ọfụma ọ ihe tere ete mana ọ bụ ihe mụrụ ya bịa ka ọ bụ na ndị biko na-ekene nke esi gbapụ Ayaya na ndụ afọ na vidiyo ahụ. Experiment anyị ga-eme taa bụ ilekwa ọgwụ a na-akpọ ọgwụ ababa amụso na-enye gị nsogbu ọgwụ na-enye gị nsogbu ibe mmụọ na-emete na-enye gị nsogbu mmadụ na-achụ gị okwu na biznes gị ị na-ebu drọg ị na-agara aga ị na-ejide gị polisi ịdị na-aba ị ga-ewere ya ị n'obodo oyibo ịchụ ọrụ elu chụọ ọrụ naanị ị na-achọtara ya aka amoosu dị ya bịa were aba ndị ọcha na-atụ ọrụ onye ọcha na-enyere gị ego bata na aba bịa were ozugbo edenya ọ bụ niile anya na ịchụwa ego chụọ ego nta chụọ elu chụọ a na ịchụtara ị na-achụta na-akpasa bịa were ya ị nọ na aba ihe were gị si aba ka anyị esi kọwa aba ka o si arụ ọrụ ka m ji chọọ ka mee experiment ịma na ebe ọbụla siri ike anyị agbanye mmiri data ọgwụ anyị ji akwado ya ọ dị ọkụ na-abụ ntinyere ebe ọkụ na-aba onwe Igbo na-amara na iwere ketụlụ rọba tinye na ọkụ olepịa anya rọba ọbụla itinye n'ọkụ bụ inyere ọkụ aka ka o wee nwusie ike ị na-etinye ejiri ketụlụ esi ibe mbụ mana ihe nji emekwu ya bụ onye nne na-esi mmadụ jekwe nene nke o atụrụkwa mmadụ emene nne na-esi ịma na izuru dibịa jee mee ibe mme ngwọsị ya nke eletie ịma na izu dibịa jee mee ya tinye ọkụ agaghị eji ọkụ kịta ketụlụ dị ka mmadụ dịka na m na-eprotect mmadụ na mmadụ ji dịsa aba ọ dị ka ketụlụ anyị si dị ma na iwere ketụlụ rọba sinye n'ọkụ ọgbazie ya mmadụ bụla abịa kịta bụ obodo gbara aka bụ obodo onye kwesịrị ịba ịma na kọstọm ga-ejide ya ka ndị drọg ga-ejide ya ọnwụ ibe ị na-eme ka ọ wee gaalị gị n'iru ndị amụsụ bịa akwụsa anya mma eji ketụlụ mee eksperiment adị m ala ka iji mmadụ wee mee mmeta eksperiment ọ bụ na ọ dịgo mma nwelizi enye mmadụ jee nene anya ọ na-alụ ibe m kwuru na alụwa ketụlụ anyị ga-anọ ọdụ ka mmadụ ga-abụ ebe ọbụla onye achị ije ọnọdụ narị o jide aba alụ narị anya ọsọ gị nọdụ obodo oyibo alụ onye ebe kpọọ ga-aba wee lụọla onye nọ n'obodo bụ ọdịile ị nọdụ Kafanchan alụ onye ebe a kpọọ onye aba wee lụọ ya na Kafanchan ọdịile akụkụ ịnọ nke ụwa niile nọ na abroad na Afrịka ị na-akpọ ga-aba lụọ dịte na ọdịile olesi ma akpọzi ga-aba wee lụọ ya nna ma nọ mmadụ nkịtị ka ịbụ anyị na-enye ya ma ndị dibịa anyị na-enye ya ma ndị pastọ anyị na-enye ya ma mmadụ nkịtị ife ọbụla ị na-eme ị na-enye nsogbu bịa were dịsa aba protection ọ na-enye bụ nwere datin tinye n'ime mmiri ọkụ tinye n'ọkụ mgbere etinye na ketụl ya agbaligo m dị ọgwụ mee ya ọ dị wọtarị m ga-eji mmiri agbanye were akwa dị mma akwa m ga-akwụ ofu akwa kụrụ na abụ na akwa ndụ mma chiri akwa n'aka na abụ na akwa ndụ nkwụwa anya akwụ n'odu na ya na akwa ndụ wee chelezi akwa ịtọ wụnya na ya na m chọka nwere ketụl rọba wee sie akwa n'enu ọkụ kịta ọkụ n'afọ ketụl anyị ya akwa anyị butuo onye anyị taa akwa rie ibe anyị lisizie anya ịbụrụ nwoke bịa were ababa ịbụrụ nwaanyị bịa were ababa ịnodo obodo bịa were ababa ọ na-egbukwe mmadụ
mmadụ na-egbu bụ onye ọbụla na-enye ya nsogbu ọ dị be nna ị na-enye nsogbu ọ dị ihu onye ọbụla obodo oyibo ebe ị nọ ọbụla be anyị ebe a onye ọbụla aka ya dị na-arụ ya ogbu enyi ọbụla onye nwụrụ anwụ pịa ife ọbụla ị na-eme ọ gaba ozugbo ụdị onye sicha ketụlụ ọkụ ma ọ gbasara ketụlụ ọ nọ n'ime ketụlụ protect ya ketụlụ because o protect ya ketụlụ protect ya dị rọba o protect ya ketụlụ o protect ya rọba unu mana ọkụ nwere very powerful afro model power ọkụ nwere mmadụ nwere mana o protect ya ketụlụ rọba o protect ya dị rọba protect ya ife niile ya ife dị n'ime ketụlụ anyị eli na anyị gwara ya ya akwa ka anyị lie akwa ụdị otu protect ketụlụ a na ọkụ ka o si protect mmadụ na ọkụ ọbụla ụmụnna chado ọkụ ọbụla obodo chado ọkụ ọbụla n'Ebonyi chado ụdị aka oyi Okongwu ụdị ọgwụ a kịta protect ketụlụ a ụdị aka oyi si protect mmadụ ọgwụ kalị agwọsị ọgwụ eme experiment eme ọbụla nke jee try jee test ya na ọ ga-alụ ọrụ ejiri ọnụ egbuchi ọjị tinye ọkụ na nke a tinye ọkụ ebe ya ife ndị akọwa ife a bụ agwọsị ọgwụ enene dibịa ọbụla na-abụ gwọsị ọgwụ bifo onye mmadụ nene ya bifo kebe ekebe mara na ọ ma ife ọ na-eme ya ife anyị na-ekwu na abụ na ụdị a kịta ọgwụ a dị na ketụlụ a o protect ketụlụ a n'ọkụ akụfụ na ọkụ ka dọkwasịrị o protect go di ketụlụ etu o si protect ketụlụ etu aka o si protect onye emerie ọ ya ka na-akpọ aba amụ nsọ ama mba gị ọgwụ ama mba gị mmadụ dị ndụ abakọrọ yi ka agwụkwọ na ndụ anọbụ nke a na-eme ụlọ mere ike ị na-eshi ka the rest na-abata life ife alive ka anyị nọ yes ka abụ ọzọ na vidiyo ọkụ ka na-enwu ichie nke a ka ebe a ife ji isi akwa na ba isi sie nye ka anyị taa na ya onye ọbụla taa akwa ebe a na-aba akwa ka anyị na-esi nke a nụnwa ya wee sọpọtụọ nke a ịfụrụ nke a duto na ọgwụ adịrị ya ọ ga-agbaze isi one ga-agbaze ihe njidebe nke a ka unu fụ na ọgwụ adịrị ya unu afụgo na olekego na nke elekego ngwa ma nke a kịta ga-esi n'ọkụ ụdị ọgwụ a si protect ya ka o si protect onye nwe ketụlụ ya nọ n'ọkụ bụ ketụlụ rọba na-asụ ọgwụ na-asụ asụ ịma na onye awụrụ mmiri ọkụ a na-arụ nna ka ebe ọ ga-enye ịfọrọ nke a gbadorogo bụ nke elekebego rọba ya ebubi ya imi ife nji tinye rọba na-aba ka fa confirm ọ na-ekwe nke a na akwa anyị na-achọ ka oye achọ nke ọ sụọ dị akwa ka akwa yie ka akwa tie ya ka ebutuo ya ka eli akwa for the minute ya o protect dọba n'ọkụ etu a ka o ji protect mmadụ for 24 hours day and night ma alụọ ọnya tinye afa yi ịnọdụ obodo oyibo alụ narị tinye afa yi ịgagobego ịnọdụ mana nkwu na some people ndị m ga-enye ife akịta bụ sisọ 100 people ka m ga-enye ya 100 people a m ga-enye ya mmadụ bụ each person is 300,000 each person 300,000 ego eji ego tivo apart from this 100 people ihe m ga-ejide enyezi ya mmadụ ma onye chi ya bụ 850,000 bụ aba o menzigo ọkụ nke mmiri nkete dị okay mana ọgwụ ka kwụ n'ọkụ ọgwụ ka kwụ n'ọkụ
Okay. Even na nke asụrụ asụ ma nke achọba gị sụ ka ọ yaa akwa. Okay, protect that rubber. Okay, yeah, as from Monday, kege video when you be in the month. Just don't block wherever this block will achieve to us. Don't worry. As from Monday, Kaiwa, ege see rice. Before go protect the rubber. Now what I get go with see rice now with rubber. Hey, now whatever no. Unu na ewepụrụ network. Na go there. Hey, I'm going to be fair. Because whatever don't call, unu na ewepụrụ network. Weleke to rubber, tinye akwa. Okay. Oh yeah, okay. Ka bụ calabash, ife sikwasa kita bụ rice. Rice ga-esi go. So rice yeah metal stew. Metal stew. Welie. Ka bụ rubber ka eji si n'akwa. Already. Nke anu wee ye. Confirm of mana. Ọrịa ndị Igbo ndewonu. Nke ochiri ezere m kara Maazị Samuel Mgborukwe. Nwanne ya nwoke wo Ayaya na Nando. Ya na Okongwu Dibia, the new blogger. Ayaya ya Nando si na ọ nwere ọgwụ n'oge jiri rọba wee sie akwa. Na onye chọrọ ime ya mee ka afụ n'anya na ọgwụ ka o ji esi ede akwa. So achọrọ m ime ya na without ọgwụ ka m mepe n'anya. Ị na-abata na share this message ka ntụwa time nji otinye ihe ara ọkụ. Ihe bucket. Ihe bucket. Wefuru ya. Ihe rọba. Ihe mmiri. Ihe awa ọkụ. Si na ya. Ka ntụwa na mmiri ya. Ihe rọba. Ọ nọ n'ọkụ. Anọ m live na-share this video. Rọba na ga-emecha repuo mana at least ọ bụ na ntiri akwa n'ihe a. Ọ ga-anọchi ebe ọ ga-enye dị akwa before repuo. Yotago. Yeah, the experiment here walk one has na ha na-agwọ. Let the rubber here. Yotago. I walk over here and I share the video. Share and I'm steady. The people on the camera. How many minutes in care I before repo? I'm not going to repo. I'm not going to repo at least. How many minutes I got? When what is here? Ya will get to register apa. Ya will get to register apa. No kwere pu ya no. One had a hapu apa no ko no hergebe. Ka apa no hergebe. 1 hour. Kamana man that rubber on no repu. Now count to how many minutes? Count to how many minutes oh ya no go no na. Check when how many minutes. I want them my own get repu man at least. Actually me go sin dem mad na. Aya ho ji si apa. That Kettle ji be si akwa. No happen anoku complete 1 hour. Oge repu. Asi na owo ogun ka owo ogun. Asi na ogun ka na agwo. Asi no weta 300,000 naira. Kunu banya baba ka emu na baba kunu nwe ego pete ike. Mgbaje na 300,000 na ka mu na baba na nke na ebe a. Esipasa na mi roba na oku. Esipasa go roba na oku. Nya na mu 300,000 naira ka mu na baba. Ana agori unu. My camera is permanent. And I'm live. Emo mi ambupu. Share video ka oras batar. Kam me pu munne ma nyu munne mata gafu na kan Ndi Dibia. Ana kan fake pastor, fake prophet. Una ata na afufu onye kpata chego chiri Ndi Dibia. Iya okwo ya woku. Na ehia. Iya okwu na mmiri. Ka mmiri. O mmiri dị ya. And I'm live. Share the video. Ka onye na afu. Here, as you know, 300,000 naira each person. Came unu wego. Share the video. Na I'm permanent. Kari opu camera kari na me opu echi. Na I'm permanent. Share the video. Enwa ajoji ejua. Iya kasu wote 300,000 naira. Kunu banya baba family. Enyu na baba. Ayaya family with 300,000 naira. Only iberibe. Echirichi deep ibegu. Owejana elium body.
na-arachara ose ị nọ ebe a na-achịgharị mgbomgbo na mgbomgbo nọsensị ọghachi eghi rọpish ọghachi eghi na-achịgharị ya ị na-achịgharị ya chukwu mere gị amara esi na dibịa mere gị amara dibịa nwere ike ọchukwu na-agwa ọchukwu na-enye ike chukwu na-enye ego na mmiri na ha asụ si the water na ọ na ha asụ ị na-afịa mmiri adịgo ozugbo ọkụ na ọsụbago ha mere mmiri ya adịgo na orepugonu nke m ọkụ nke m kapụ ọkụ nke ya ahụ ọkụ nke m kapụ ọkụ nke ya nke ya bụ obere ọkụ nke m nnukwu ọkụ ebe ọkụ si acha na rọba ya kwa rọba na rọba wefere ya dị rọba emetụbago so ụta nke 300,000 ka m wee mewe na aba ka unu banye nke m wuzi mmachozi ofu afọ azabana ịmazazi na awụ tuwezienụ m oji penti bọket wee sie mmiri ọkụ afọ m na-awụzi oji penti bọket rọba wee sie mmiri ọkụ ọnọmara nwa na awa check when time ka apụkọ m na kamera ahụ ebupụ m kamera kamera m tụkwa steji mana nke ahụ anọ ebupụ kamera ka m tinye ọkụ mgbe ọkụ m na-enwesi ike my brother sọsọ chukwu nwe ike ndị dibịa enweghị ike believe in Jesus Christ of Nazareth ihe adịbala gị na mma ịgbaba mbọ believe in Jesus Christ of Nazareth amịrọkụ na-asụ ihe enwere ọgwụ nji wee mee ya ọgwụ adịrọ ihe ahụ gịnị sayensị look at it amịrọkụ na-asụ ihe God will be exposing them ọkwa amịrọkụ na-asụ ihe na ya ihe kwe ka amịrọkụ si asụ o gosiri anyị ebe mmiri ọkụ nke ya sụrụ asụ na mmiri ọkụ ka mmiri ọkụ m na-asụ ọ naghị ya akwa mmiri ọkụ na oya rice it can cook rice, it can cook beans. Akwa will just take only 5 minutes and they're okay. Look at it. Look at it. Look at it. Look at it. Onye nwana chi onwa. Iya kwa roba. Abo ha. Na here. I'm still on there. And here. You know, here I want 1 hour 30 minutes. I don't 1 hour 30 minutes. Here rubber. This is rubber. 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 This is rubber. This is rubber. See the water. See the water. When I fear, this is rubber. Share the message. Share the message. Because share message out. Share every group. Every group. Can someone mun nam no obodo Igbo? Ebe no mun nam no obodo Igbo. So ba onye obuna. Una gazi na KDP ka adre ebe ahụ. So ba na onye obuna. So ba nwanne gị. Na ka mmiri ọkụ na-asụ with rubber. Asị na eji ebe esi akwa. Akwa gịnị? Asị na ọgwụ. Na ọgwụ ka na ọgwụ gịnị? Ike adịrọ na ọgwụ. Ebe ike dị na Jesus Christ of Nazareth. Share the message. Share the message. More actually offline because of my time. Look at it. On your way here. Borrow no Ayaya and Nando. Borrow no Ayaya and Nando. Come in there. Nanka ogwado nanka. Eji of women ka. Ka science. I say no open. Apa mi no kana so here. Come on again, Jim Nako on the channel video because you like Basa video. Share this video, like and also subscribe to this channel because subscription book is free. That red button, bam, if you hanya subscribe. The card the bell, where ya bararam or when bomb post na video kita bagam in what notification ka alert bagam na phone again. It's all like nene biko. Like this video, drop all your comment, coding bozo.